O nwere ife a na-akpọ gịnị religious bigotry, and this man unu na-afụ ebe a na-akpọ Reverend Chalọkụ na practice ya a na-akpọ religious bigotry. Do you understand me? Nwunye Igbo ngwa gee ntị ka m kọwara gị something. Ọ bụ nọọ mmụọ ka ị na-agọ, gosibe mmụọ gị ike. Ọ bụ nọọ mmiri ihe sokwa gị bụrụ na ọnyanwa ka ifili na ọnyanwa bụ chi gị, kebele ife a kpesibere ya ike. Abụ m onye eziokwu ga-apụta ebe a na-agwa gị eziokwu. Christianity adịrọ better and adịrọ superior than every other religion ị na-afụ n'ụwa. Like I said before, agba m that na enwere thousands of religions with different belief and different supernatural being fa na-ekpere. Do you understand me? Mgbe somebody dị ka Chalọkụ batara na ya community or ya street, bido ịgwa gị na ya ancestors worth nothing, that ndị mbụ na ndị egede worth nothing, that alọbụnagụ worth nothing, that ndị ichie worth nothing. Ife ọ na-practice ebe a bụ gịnị? Bigotry. Ọ na-atara anyị the mean your own tradition, your own belief, ka o wee sell Jesus or Christianity to you. Achọba ya achọba, foundation of Christianity afọ ọ na-agwa gị dị evil because they buy a lot of people. Christianity na-emebu ka ndị Muslim na-enye n'afọ. Christianity wants to use the name infidel as far as you believe on Christ. Ngwacha gị, go and do your finding your research. All Christianity guzobere ndị a na-akpọ crusaders eji wee fight ndị Arab na Middle East. So mmadụ pụtazi ọ na-agwa gị na your own tradition and your ancestors worth nothing. Onwere any religion nọ n'ụwa this period than the other and better than the other because etu ị nọkịta abụrụ mmadụ ị na-eme omenala ị na ya mee gị ife ọjọọ ya ha like ya, etu a ka ọ dịkwa onye nọ na Christian, etu a ka ọ dị onye nọ na Muslim. Ị na-aghọta ife a na-agwa gị. The issue ebe a bụ sometimes na-enwe misunderstanding with some of you that na-epụtazi where your personal belief, your personal encounter, your personal faith wepụta ya na public nazi introduce real people na chi gị ji eme nta na-eme Morocco. Ebe a ka na-enwe issue. But for your own personal journey of your own life or whatever you want to worship, I have no business with that. But if for somebody like Chalọkụ, if all our practice will gain religious bigotry, I found the reason why mmadụ ga-eji wee bata na community na go na achọghị dehumanize people's way of life just because you want to sell European religion and European belief to them. What for? On Africa ka anyị ka na-akọ ụda akụkọ afọ. You cannot see a Christian nation country na akpagara na street na agwa ndị Buddha maọbụ ndị Hindu. Do you understand me? Na their own religion worth nothing, na their ancestors worth nothing. You did not do that. You try ya, you buy prison. It's what I call in European country. This Chalọkụ kịta na enwere ike gbagote na Katsina, kwuru na street na-preach against Muhammad or even Allah. But on a village go today na agwa na your ancestors worth nothing, na Arọbụnagụ worth nothing, na ndị bụ na ndị egede worth nothing. But to get one anabata na Christian pute in a God of Abraham, God of Isaac and Jacob, Baba ancient of days. But ndị mbụ na ndị egedege worth nothing. Onye dị ka emu iji wee broad ya wee dị ndụ today. Ịmakwa na mmadụ wepụta broad ya gbanye na arụ nwaanyị. O wee gbagide wee pụta ebe ị nọ today, i wee nwee ike wee pụta n'ụwa, wee nwee afa, nwee village, nwee surname. Today in a poku Jesus enwela identity. There's nobody called Jesus anywhere. On the Jew ka na Jesus is ebe afọ. Onwere onye Jew na-aza Jesus. Then etu ị nọ kịta na-esel oge etu ị nọ na afa gị bụ nọ nso. Iwe nọchazie n'ụwa. Akpọbazie gị Emmanuel. Echemunu akpọ gị afa gị eza. Ị aza afa abụrụ afa gị. Today a na-preach gị Jesus. Ka ị nabata Jesus and ị nabata ya na ife adịrị gị na mma. All these people nọ na street are begging ha bụ ndị omenala. Ife adịchagoro fa na mma. Ife dị mma doesn't matter religion ọ bụla ị nọ na ya. If you walk and use your head very well, you will succeed. And you plan your life. It's not a matter of your own religion. Onwe religion na-enye gị better life.
Do you understand me? That is why a bandit ya bịa na-apụcha gị ọ nakwọtụwa nwunye ime welikwa ego ahụ na-take care of his or her own children. And somebody nọ ebe a na street na-akọrọ gị na ya ancestors worth nothing, and nọrọ ebe a happy to you okwute ma ọ tụọ ya pure water ndala everywhere.